So ga megosi na ụlọ akịrịka anyị. Ihe niile ejiri mara ụmụ Igbo o zuru ezu ebe a. So anyị nọ na ọgbakọba. Ihe ahụ obi ọgbakọba ihe na ya. Ebe a na-ezute enweghị mmemme a ga-eme agbakọwa. Anyị nọ n'ọgbakọwa. Anyị nọ n'ọgbakọwa. A na-ezi anyị ozi traditional communication. Otu a ka esi eme ya n'ala Igbo. Enwe ihe dapụtara na ezi anyị ozi. Traditional form of communication. Onye anyị na-eji agbakọwa n'obi. Ya obi ọgbakọwa. Everybody nọ here na-ege ntị. Dọkịta anyị ekele na gị. Gị na mọmị gị. Ọ na-amaka. You guys are pretty. Ya bụ na obi Igbo ka anyị n'ụba. Ọ na-ahụrụ ụlọ akịrịka. Hey ya. Olo anyị na-ekelekwa gị o. Ụlọ ahụla ndị obodo. Anyị na-ekele olo. Have come to pay their homage. And we have a minister in our midst who is going to say some prayers. After that, our teacher will do the reconnection and pouring of libation. Okay, the traditional libation. And Sir Minister, please. We get everybody together. Please come over here, guys. Yes. Over here. Hello. Please, can we get everybody to hold hands? So, President, ọgaranya nwoke lekwa otu ihe ha. Oke nwa ọwụ ụjọ ụmụ Igbo na-ekele gị biko ya dịrị gị na mma. Ịhụrụ ndị be anyị niile ịhụkwa ụlọ akịrịka otu o si abịa. Ele otu i mere kelee n'ụmụ Igbo. Anyị kelee ụlọ. Amen. Ise. Yes. Culture. America, Virginia. Yes. 16th century. Yes. Yes. Daalụ rinne. Balian. Gwa ka anyị lee anya n'ime akịrịka. Ime akịrịka. Na ndị nọ n'ime akịrịka. It's very nutty. It's very nutty. Ebe ahụ ime ebe a na-agbakọwa. Enwe ihe a ga-agụ obodo agbakọwa ebe a. Ị hụrụ ya oche ndị eji anọcha ala, oche ndị nna nna anyị ha jiri n'ala, otu ahụ ọ dị. Taa nke esi hiwe ya ebe a. Ngwa ka anyị gagharịtụkwa. Ana hụrụ nke a bụ n'ọba ji ebe a na-eke ji. Ọba ji ọkwa ya. Nke a bụ ọba ji. Ịhụla otu ọ dị, otu ahụ a na-eke ji, otu ahụ ka e mere ya ọ dị n'ụdị. Ngwa ka anyị gafete nwayọ ọma anyị na-ekelekwa gị. Anyị na-ekele gị. Ya lekwa ụmụ ọma anyị a na-akụziri ha. Akpụ nwa n'ụzọ oboro. Ya. Ngwa akpụ nwa kelee n'ụmụ Igbo. Igbo kwenu. Ya. Mụọnụ. Zụọnụ. Oh, God, did it give my woman? Teach them that this is where we came from. Yeah, Nam. Hey, yeah. Nage moroge.